mana anyị na ha anọ na o nwere ndị na-akpa nkata ihe ọjọọ ka e were mee elongate Ohaneze presidency from Imo State. Marakwa na amarụ n'ọkwa nkata ụdị nkata ụnụ kpara tinyere anyị na nsogbu anyị nọ kịta. Oge Nnamdi Kanu pụta kpọọ ọnụ Nnamdi Kanu ka ụnụ na ya nọrọ kpaa nkata akpọọ nke mbụ ọ sị na ụnụ na-achọrọ igbu ya emechaa ya kịta kedu ebe anyị nọ n'ala Igbo ọkwa n'Igbo nọzi na kwapụ ihe a chọrọ ibido kịta unu achọwakwana itinyekwu ya kịta ka o butekwara anyị ezigbote nsogbu ihe a ga-ebute na-abịa n'ihu nke Ohaneze presidency gara aga ọka achọburu ije court. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Otu nwa afọ Igbo bụ onye ama ama dịka Maazị Obi Okoli etiela mkpu n'oke olu n'ihi ihe nke ọ kọwara dịka nkata arụrụ ala nke ọ sị na ụfọdụ n'ime ndị otu Ohaneze Ndị Igbo na-akpa iji wee kpachapụ ndị Igbo ndị bi na steeti Rivers ịba n'oche ọchịchị ya bụ otu Ohaneze. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara n'efere mba ụwa ebe ọ nọrọ wee zie ya bụ ozi ịdọ aka na ntị bụ nke o kwuru sị na ya bụ nkata ọjọọ ga-emebi ọtụtụ ihe n'ala Igbo ma ọ bụrụ na ndị na-akpa ya ewepụghị ya bụ aka enwe n'ofe mgbe oge ka dị. Dị ka o siri kwuo, ọ kọwara na ya bụ otu Ohaneze Ndị Igbo nwere usoro ha ji ahọpụta onye ga-abụ onye isi ha bụ nke na-eme ka ya bụ ọkwa ọchịchị na-agazu steeti niile ebe ndị Igbo bi n'obodo Naijiria. O wee gakwa n'iru wee kwuo na nke na-eme ugbu a bụ na dịka ha na-achọ ịhọpụta onye ga-abụ onye isi ya bụ otu Ohaneze dịka onye isi ha bụ Chief Emmanuel Iwu Anyanwụ nwụchara, mana ụfọdụ ndị ya bụ otu na-akpazi nkata aghụghọ ime ka ndị steeti Imo jidekwuo ya bụ ọkwa ọchịchị onye isi ndị Ohaneze wee gawa n'iru na-enyefeghị ya n'aka ndị Igbo bi na steeti Rivers bụ ndị o kwesịrị iru eru ma ndị steeti Imo chichaa oke ha. Ya bụ Maazị Okoli gakwara n'iru wee gụpụta obodo dị iche iche ebe ndị Igbo bi na ya bụ steeti Rivers wee kwuo na ọ bụ ihe jọgburu onwe ya ịhụ na ọ bụ ugbu a ụfọdụ ụmụnne anyị tetarala n'ụra wee na-agagharị n'ime obodo dị iche iche ịkpọkọ ndị Igbo niile bụ ndị bi na ofe mmiri ahụ ka ha mata na ha bụ ndị Igbo, ka ụfọdụ ndị Igbo ọzọ na-akpazi nkata ịchụpụkwa ha ọzọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke ahụ bụ Maazị Obi Okoli dịka o si wee tie ya bụ mkpu ịdọ aka na ntị. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Ndị ọma dị mma, ndewo, ekene m unu. Aha m bụ Maazị Obi Okoli, ojele Igbo ozi, the voice of the ancestors. Ndị Igbo o nwere ọkwa m chọrọ ime ka unu mara, o nwere ihe dị mkpa na-achọ ime n'ala Igbo ga-emebiri anyị ihe. A sị na ọmụmụ egwu mgbu mma dịrị na ya nkọ, na ekwesịrị ị na-achụ ewu ojii tupu chi ejie maka na emeghị ya na chi ejiri, na ekwesịrị iwepụ aka enwe n'ofe tupu aka enwe aha aghọọ mmadụ. Ndị Igbo ruone oge a ga-ewepụta Ohaneze president, ndị obodo ọzọ other states achịchana, Imo steeti chia, anyị nwee one or two problems enwere PGs si n'Imo steeti. Chineke na-akpọ ha n'udo, may their soul rest in peace. Mana ihe nji bịa tata wụ maka ihe na-achọ imebi n'ahụ anyị. Ịma na Imo chicha nọ Rivers steeti kwesịrị iwepụta onye Ohaneze president. Anyị akpọọ n'oku mee interview mmadụ 6 from Rivers steeti. N'ime mmadụ 6 ahụ enwere mmadụ 3 obi kara aka ga-apụta asị ndị Igbo kwụrụ wee run for the position of Ohaneze president. Mana anyị na ha anọ na o nwere ndị na-akpa nkata ihe ọjọọ ka e were mee elongate Ohaneze presidency from Imo steeti ma ọ ka ewepụta caretaker committee. Ihe a wụ ihe na-emebi ihe n'ala Igbo, ebe a ga-apụta kama a ga-eme ihe ka ọ dị ka esi mee ya, ka ọ dị ka esi kwuo. Nwanne na nwanne nọrọ na-akpa nkata ka ọ dị ka otu ahụ esi kwuo ya. Ndị a apụtana na-akpa nkata ihe ọjọọ. Anyị na-agwa ndị na-achọ ime ụdị ihe a wepụ n'aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ohaneze presidency na-eje Rivers steeti. Enwere ndị Igbo na Obi Igbo, enwere ndị Igbo na Ikwere, enwere ndị Igbo na Echie, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ndọnị, enwere ndị Igbo na Ọgba, enwere ndị Igbo na Ọmọọkụ. Ọ ngụwara ọnụ ya apụta emechago interview kịta ụnụ na-achọ ideny the whole of these our brothers and sisters. Ụnụ ma nọ akari ogori ya na-aza gowon kere ha kenye ha na Rivers steeti.
unu na-achọ continue with that marginalization ka ewepụ ndị be anyị kwesịrị ewe ndị be onweghị onye Igbo ka ibia were Igbo. Igbo nọ na Rivers State, Igbo nọ na Igala, Igbo nọ na Ndọrị, Igbo nọ n'ebe ọwụ na ha nọ ha wụ Igbo. Ọbara dị ha na-ahụ wa abara Igbo. So nkata ụnụ na-achọ ịkpa marakwa na amara n'ọkwa nkata ụdị nkata ụnụ kpara tinyere anyị na nsogbu anyị nọ kịta. Oge Nnamdị Kanụ pụta kpọọ ọnụ Nnamdị Kanụ ka ụnụ na ya nọrọ kpaa nkata akpọọ nke mbụ ọ sị na ụnụ na-achọrọ igbu ya emechaa ya kịta kedu ebe anyị nọ n'ala Igbo ọkwa n'Igbo nọzi na kwapụ ihe a chọrọ ibido kịta unu achọwakwana itinyekwu ya kịta ka o butekwara anyị ezigbote nsogbu ihe a ga-ebute na-abịa n'ihu nke Ohaneze presidency gara aga ọ ka achọburu ije kọt emechaa Bishọp Obinna ha na ndị ọzọ bata n'ime a ekpe ikpe a onye ọbụla sị ka udochi ya kịta unu ebido kwene maka na arụ gbaa afọ ọ dịka omenala ndị na-akpa nkata ọnụ na-akpa nekwenụ the consequences ka ọ na-abịa n'ihu. Onweghị onye Igbo kakwa Igbo wuru Igbo ọwụna wu Igbo arọ na-asị a na arọ ka Igbo ọwụna wu Igbo. Onweghị onye ọwụna na-aza aha Igbo onye ọzọ ka gburu Igbo abịghị na 5 states. Ụmụnne anyị nọ up to Benue ha niile wu Igbo and kịta ụmụaka anyị pụtara na-eje n'ebe niile Igbo nọ na-akpọkọta ha ka anyị builduo a united front as ụmụnne ka anyị nyụkọ mamịrị ka ọ gbaa ụfụfụ tupu anyị apụọ anyị na ndị mgbata obi anyị akpawa nkata ka unu na-achọ ịma mmụma ajọ ihe unu na-achọ ime kịta anyị na ha ama ọkpa. The voice of the ancestors are beginning to speak. Ndị na-akpa nkata marakwa na onwe unu maka na o dunyere nwata ya jee zụta nnu adọrọkwana ya mmiri o duru nwata ya jee zụta nnu ya dọkwara ya mmiri maka na ihe unu na-achọ ime nsogbu ọ ga-ebute n'ala Igbo. Oge mmiri a ga-ezo ọ ga-amakwa dike ma mbọba ma nwoke ma nwaanyị unu na ha achọ ime ihe ga-akọsọrọ anyị ezigbote nsogbu. Ụmụnne anyị marakwana na ndị Igbo bicha na Rivers State a marakwana na ndị Igbo bi everywhere marakwa na amara na ihe ọwụ na unu kotere na unu ga-ejusi unu buru maka na ọmụmụ egwu mgbu mma agaghị adịrị ya nkọ. Hapụkwa na ndị Rivers State ka ha chọpụta onye ga-achị Ohaneze. Anyị nwere very potent young men and women n'ebe ahụ. Anyị emego some of them interview anyị ghọtara ebe ha si abịa. Hapụnụ ihe bere n'abalị ka ọ were anwụnta. Ihe unu na ha akpa n'Imo steeti ka unu wepụtakwa onye ọzọ ọchịchakwa atọ n'Imo steeti ya ha ndị over to ndị ọzọ o kwesịrị ilu. Delta achịana, Imo achịana, Anambra achịana, onye ọwụ na-achịana. O ruo Rivers State kịta unu na-achị iwepụta ihe ọjọọ ọmụmụ egwu mma adịkwara na ya nkọ. Ọ bụchakwa ka ọ ha n'ọnụ the voice of the ancestors Maazị Obi Okoli ana m ha ama ọkwa maka na ọ ka nsi ekwu tupu ihe ọjọọ eme nkwuo ya asị onye ka ọ bụ waya o ji ekwu mana onye na-ege ha ntị ihe mee ya sịkwana na ya anụghị ọkwa maka na ya ekwuo ya. Hapụnụ ka udochia n'ala Igbo. Nkata ọnụ na-akpa ọ gaghị awọk ya dịkwara ụnụ mma ọ gwụchakwa ka ọha Maazị Obi Okoli ojele Igbo ozi. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo nwanne anyị nwoke bụ Maazị Obi Okoli ana m asị gị daalụ ọlụ n'ihi ya bụ mkpu nke itipụtara ịbụkwa na otu onye mma nke ọma na-abụ ihe ọbụla ị hụrụ na-agafe n'ala Igbo ị naghị agbachi nkịtị ị na-eti ya bụ mkpu ma kwukwanụ otu olu gị ruru wee na-asị gị daalụ ọlụ na ya bụ okwu nke ikwupụtara ugbu a. Dịka o kwuchara ya bụ okwu ebe m nọrọ hụ o tinyere ihe onyonyo a na TikTok na ngalaba okwu ebe ahụ ya bụ ihe onyonyo butere nkwumuche onye dị iche iche dịka ụfọdụ ndị mmadụ na-asị si hapụkene ndị steeti Rivers makwa ndị ahụ bụ ndị si na ha abụghị ndị Igbo ma kedụkwanụ ihe a ga-eji enyere ha ọkwa ọchịchị onye isi Ohaneze Ndị Igbo. Ebe ndị ọzọ na-asị kedụkwanụ ọ bụ onye sịrị na ya abụghị onye Igbo mana ọ bụ onye Igbo ọzi iwere oke ruru ya dịka onye Igbo wee napụ ya bụ ihe ga-eme ka ọ bịakwute gị nso dịka nwanne gị. Ya bụ okwu ile ya anya ọ bịa nwezie ka ọ dị mana ka m kwuo uche m nke njibụrụ mmadụ. Uche m n'ebe a bụ na nke bụ eziokwu bụ na anyị ma na ọtụtụ ụmụnne anyị ndị bi na steeti Rivers ahụ ọ bụghị sọsọ Rivers ma ndị bi na steeti Delta ma ndị bi na ụfọdụ mpaghara steeti Edokwanụ
na-agọnarị na ha bụ ndị Igbo. Anyị machakwa na ha bụ ndị Igbo. Ịhụ onye na-aza aha Igbo, aha nna ya aha Igbo, aha obodo ya aha Igbo, ijekwa n'obodo ya ịhụ na e nwere ahịa Nkwọ, nwa ahịa Eke, nwa ahịa Orie na ahịa Afọ. Ihe niile eji wee mara ndị Igbo, otu ndị Igbo si alụ nwaanyị ka ha si alụ nwaanyị, asụsụ Igbo ka ha na-asụ, mana ha pụta ha sị gị na ha bụ ndị Igbo, o wee bụrụ isi asara ha asa. Ngwe na-asị anyị ma o nwere ka ọ dị iwere ya bụ ọkwa ọchịchị nye onye si gị na ọ bụghị onye Igbo. Ngwe na-asị ọ bụrụ ha na o nwere ndị si na mpaghara ahụ wee pụta, ụmụnne anyị ahụ bi n'ofe mmiri, bụ ndị kwere na ha bụ ndị Igbo ma soro n'Ohaneze Ndị Igbo na-eme ihe niile a na-eme n'Ohaneze Ndị Igbo. Maka anyị ahụla ọtụtụ ihe onyonyo nke si n'aka ụfọdụ ụmụnne anyị na-arụkwa ọrụ ijikọ ndị Igbo ọnụ, mmadụ dịka Maazị Chukwuemeka nke Nnamen TV na nwanne anyị nwoke nke ọzọ bụ Maazị onye nwe mmadụ ka anyị na-ebi, nakwanụ ụfọdụ ndị ọzọ ndị so ha arụ ọrụ. Anyị ahụla ọtụtụ ihe onyonyo ha wepụtara ebe ụmụnne anyị, ọtụtụ ụmụnne anyị ndị bi na ime obodo ahụ niile nọcha n'ofe mmiri kwere na ha bụ ndị Igbo. Mana ka anyị wepụgodo nke ahụ n'akụkụ, wee sị ọ bụrụ ha na o nwere ndị si ebe ahụ wee pụta bụ ndị Igbo kwere na ha bụ ndị Igbo ma soro na-eme ihe niile a na-eme n'Ohaneze Ndị Igbo, ana m asị na ekwesịghị ịkpachapụ ha n'akụkụ n'ihi na ụfọdụ ụmụnne ha si na ha bụ ndị Igbo. Mgbe na-asị na ihe a bụkwanụ otu ihe ahụ anyị bụ ndị Igbo na-eti mkpu ya kamgbe afọ ole, na ndị obodo Naijiria ahụghị anyị n'anya na onweghị ihe ha ji anyị kpọrọ, na onweghị elele ọbụla mmadụ kwesịrị inweta n'aka gọọmenti ndị obodo Naijiria na-ekwe ka o rute ndị Igbo aka, na ha na-akpachapụ anya n'akụkụ, bụ nke mere ọtụtụ ndị Igbo ji wee sị na ha chọghịzi so n'obodo Naijiria, na ha chọrọ Biafra. Aka na-ekwukwanụ ka a na-ekwu ndị obodo Naijiria aka na-emegidekwa ndị Igbo. Wee na-asị dịka ndị Igbo nọ n'ụdị ọnọdụ a n'obodo Naijiria, ọ ga-akakwanụ mma ndị Igbo ijikwa otu aka ahụ ndị obodo Naijiria ji wee soro anyị, wee sokwara ụmụnne anyị ndị ọzọ anyị ma na ha bụ ndị Igbo, kama na ụfọdụ n'ime ha ekweghị. Ana m asị na nke ahụ adabaghị. Ihe ruru ndị Igbo bi na steeti Rivers na ya bụ Ohaneze Ndị Igbo, bikonu unu mee ka o ru ha aka, unu akpachapụla ha akpachapụ. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu anyị si eme ya, deere ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma ata ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.